ndị be anyị bịakwanụ ka unu folo n'ọkwa ịza na oke akpa ka eji wee na-azachapụzikwa ọzọ anị onye ogwu ego ogbu aṅụ ọbara ogbu onye mbọsị ndụ na-atọ ya ụtọ onye na-enyi ndị mmadụ na ndụ onye ji ndị mmadụ wee na-ekpochi foundation na nke anụnwa abụrụzikwa ogu otu onye na nke abụzikwa na-agbakọzikwala aka ọnụ ma ndị ụka o ma ndị omenala o wee pụta n'igwe ebe unu na-afụ wee sị gịnị na tata bụ tata na onye unu na-afụ ebe abụọ ọzọ anị na fa na-azachapụ ya na kọmuniti anụnwa na ọ bụrụzikwa onye obodo fa na ọ bụrụzikwa onye ụmụ ụba ndị agụ nke dị n'Eziagu na nke kacha dịrị nke bụ na ụfọdụ ama adịrị na-ejidego okooko dibịa anụnwa ụnụ na-afụ na-enwelu ndekpu ewu wee were ọkụkọ wee welụkwa mmanya ọkụ wee na-abịa na nke dibịa anụnwa ka ọ gwọọlụfa ọgwụ ego ka fa wee kpata ego na nya bụ ife abụrụkwa obere ife na ụfọdụ rịa anụ ọdịrị na-ejidegori nya bụ nwa dibịa na ụfọdụ ụka bụkwa ọkụkọ na ewu wee na-abịa ka fa kpata ego n'ike ka fa wee na-efe dorime nke bụ na fa abịazielu o wee bụ na ụlọ nwoke a na-etirisi gị ndị obodo wee nyefe ọzọ unu ihe gakwa n'ọnụ ndị kwuru okwu ebe a ka unu nụkwa ka nya bụ ife ti wee mee na amadịrị m na o nwere ndị ka na-eje ka a gwọọlụfa ọgwụ Chineke zọpụtara fa onye ma na ọfaruo nwoke egburu isi fa wee tinyekwa n'ife a na-eme ọ na-aga aga ọ na-ele ele hei nwekwa n'ife ndị mmadụ anyị afụkwana. This is the vice chairman of Umojo village. Our chairman, Dr. Onye, is ill disposed, but he is here with us in spirit. But this is the vice representing the chairman of the village, Ezeagu. This is the PG, President General of Ezeagu, Umumba, representing our Igwe, representing the community of Ezeagu, Umumba. Umumba Ndiago, Ezeagu local government, Enugu State, n'obodo anyị bụ Nigeria. Anyị nọ ebe a kịta dịka boundary village anyị. The next village Azungene ka bụkwa be anyị, but n'usoro omenani ihe a mere n'Umojo village. Anyị wee sị na ma ndị nze ma ndị ọzọ ma ndị obodo ma ndị ụka anyị ncha jikọrọ aka sị na alụ amelụ aya ha nọ na be anyị na onye mekwala alụ a ama nọ na be anyị. So anyị bịalụ ka anyị zapụ Onyeka na village anyị ndị azụ ngene enwere obu ka ha na ya si wee metụ n'ụdị a. So anyị ka ala ịzapụ ya n'Ezeagu mana because of njem na enweghị ike ilu ebe uche anyị maọbụ anya anyị ga-elu ka anyị medebi ya na be anyị ebe a to show what is in our hearts, that Onyeka Obu, popularly known as Ide Play Ide Show, confirm nwoke na-azụ ọkịrịka dịka o si wee kwunye ya na-azụ ọkịrịka. But in the last 5 years he has been here in the village doing occult dibia practice, not the original traditional practice of our forefathers. Onwe ha ọkịrịka ọ na-azụ obi n'obodo a 5 years, ihe karịrị 5 years, na-egbu ndị mmadụ, na-agwọ ọgwụ, na-eme omenanị. Na ọka nwere ndị bịalụ nwanne ụnyaahụ ka ha mee omenanị ha amaghị ma ha na-anụkwa ihe na-eme ha burukwa ji na ọkụkọ na ewu bịawa ka Onyeka gwọ ọrụ ha ọgwụ eji enwe ego. Anyị wee sị na ọ bụghịzi nwa be anyị bido tata gaba gọọmenti ji ya, and anyị mana gọọmenti ji ya zuru ka eme ọnya ka anyị bịara ka anyị were azịza zapụ onye na-ele ọkịrịka ọkwa asị ọ na-akwa ele ọkịrịka, ka anyị were azịza zapụ next of kin ọkwa asị ọ bụkwa next of kin ọbụla, ka anyị were azịza zapụ onye na-egbu mmadụ onye ọgwụ ego onye chọrọ confuse be anyị niile mana Chukwu atọghepụga anyị n'agbụ. Anyị enwerego onwe anyị ka anyị kpọrọ Chineke aka. Onyeka Obu ngwongwo ji mara ya kụwasịala ngwongwo ji mara